Reverend Ambassador Alex Ekedo nke Living Epistle Ministry International abụrụgo onye guzobere dịka Bishop Pentecostal Fellowship Movement ya bụ nhafe n'aka Chineke ka na-eme ka amata na onye nọ na isi ya bụ President Igbo Gospel Bishop Organization Worldwide Most Reverend Ọkammụta Silvanus Ofile Amaka Chibuzoko wetara anyị akụkọ. Ya bụ nnukwu ihe mmemme ejiri wee donye bishọp ọhụrụ n'akụkụ ngalaba ndị Pentecostal Movement bụ nke ndị Archbishop ma bishọp gbakọtara nke gụnyere onye isi oche Pentecostal Bishops Association Anambra State bụ Archbishop Ephraim Ndife na ndị ọzọ etere mmanụ na ndị ya bụ ụlọ ụka na ndị enyi n'ikwu na ibe ndị nke bịara gba akaebe. Right Reverend Ekedo onye ọ bụ ya wubere ma bụrụkwa onye isi nke ụlọụka Living Epistles Ministry International nwekwara ngalaba na ebe ndị ọzọ na Nigeria na mba ofesi. Ya bụ onye nnukwu ụkọchukwu bụ nwafọ Nnewi na oge a na-adọnye ya na oche enelere ya ule bụ ndị bishops gbakọrọ ma bụrụkwa onye nke nwụrụ iyi ọrụ nke sitere n'aka ndị ọkaikpe ebe onye ndu ha bụ Justice Benson Nwankwo onye nke bụ Senior Advocate of Nigeria. Na okwuchukwu ya n'oge a na-emerube ụka iji donye n'oche a ka Most Reverend Ofili kọwara onye bishọp dịka onye ndu nke ụka na n'ụwa gbaa gburugburu. Onye ọrụ ya bụ ịhụ na a na-akwalite ihe gbasara inyere ndị mmadụ aka na ihe eji wee wube ụka ma gwazie ya ka ọ bụrụ onye nke na-eduzi ndị na-eso ụzọ Chineke bụrụkwa onye ga na-eweta atụmatụ a ga-eji wee na-agba izu nke ga-abara mmadụ uru ma bụrụkwa ọnụokwu na akụkụ nke Kraịst. N'oge ọ na-ekele Chineke maka amara ya ka ya bụ bishọp ọhụrụ bụ Right Reverend Ekedo kọwara mbulenu a dịka ọrụ aka Chineke ma sịkwazịa na ya ga-aga n'iru n'ife ya ofufe ịhụ na ya bụ ụlọ ụka na ọlụ Chineke na-agawaga n'iru. N'otu aka ahụ ka nwunye ya bụ bishọp ọhụrụ bụ Pastor Dr. Ijeoma Ekedo Alex siri na ọkwa dị ya nọ n'oge ugbu a bụ ọkwa mbunyi enu ebe ọ ga-anọ wee lụọ ọlụ dị iche iche ma sịkwazi na oge erugo iji wee bawanye ụba na ọrụ Chineke ma yọọ amara ịga n'iru ma rụzue ọrụ a ka Chineke si wee chọọ. Ndị bịara ya bụ ụka eji donye n'oche gụnyere onye eze ọdịnala nke Nnewi bụ Igwe Kenneth Orizu na onye ogbo ya nke Ọkpụnọ Igwe Sunday Okafọ ebe agbanyere akwụkwọ na ihe ndị ọzọ dị iche iche nke iji wee kwalite obi ndị mmadụ. Abụ m Amaka Chibuzọ Okoye maka akụkọ ụwa ABS.